Divide Dalono. I feel more than bad noju of the Oche kitchen discussions. Coming to you again on this edition of our traditional Thursday. The topic still rolling is Igbo traditional marriage. NWANYI na Igbo. Ihe na-ekwu okwu ya today is the third stage, which is imego. Imego is the dowry, the payment of the dowry. This is the most important part of the process. You wonder why it's coming third. But again, that's how the process flows. We start from the gentle process, and today is the main day and the main thing. Here I'm hiding away in the kitchen because the men are out there in the living room. There's so much negotiations going on. What happens today is the family of the groom, the king's men. Today is an event for the men only, and the women will take the back seat. We'll stay in the other room in the kitchen to get the refreshment ready for them for when the discussion is over, or negotiation as we call it. What they are doing today is the kingsmen from the groom's family meet the kingsmen from the bride's family. They'll sit back and negotiate a prize for this bride. Don't take it the wrong way. Why we've called it a prize is, or bride prize, is because women are precious jewel. It's not our fault. We're linked to tenderness. We're linked to beauty. We're linked to precious item. Women are seen as a precious jewel. That is what we are. No disrespect to the men. We still value all of you. But women are connected tenderness. So, something that you value so much, why would you not want to put a price tag on it? To keep it glowing, to keep it appreciated at all times. And that's the essence of today's event, the bride price. And the family of the woman will go out there and project their bride, their daughter. They'll tell you how beautiful, how wonderful, how industrious, how well-mannered this daughter is, and why it should cost you a fortune to have this creature, this beautiful woman as your wife, or to take her away from them. It's not an easy feat for the family. In most cases, the bride's mother cries all the time when their daughters are going to another family. We're not losing them. We still visit our homes from time to time. We exchange visits. You go to your groom, or the groom comes to the bride's family, and the bride always visits her home. But that process of knowing that marriage is happening, that you're going to take another man's name, it's always a very touchy feeling for the bride's parents, not just the mother, even the father. Again, this happens more when this child is very close to their heart. So I can hear it happening there. I think they're screaming, but it's okay. Let's not pay attention to that. So what's going on in there is the bride's family will tell them that my daughter is worth a fortune. And the groom's family are negotiating. We love her. We want to keep her. We want her to be our daughter. We want to have her in our family. Please, can you be considerate? In some towns in Igbo land, they set a price. In some families, they choose whether to set a price or accept anything that is given out of goodwill. There are some families who do not take anything at all. When I say anything, it's money. There is a monetary value to this Imego event today. Where I come from, Orifte, the price for a woman, a bride price, is 60 naira. 60 naira when converted in foreign currency, it's, I can't remember how much. It's 500 naira is £1 in the UK money. So 60 naira is next to nothing. But that's what we have in our Orifte constitution
NWANYI from a traditional marriage. Again, your father may decide, I don't want you to give me any money. That's what the price is, but keep the money. Or you present it and they'll give it back to you. In some towns, they charge up to 100,000 naira. That's what they have agreed. In some villages as well, they still stand to negotiate. When they negotiate money. Yes. Please don't take it the wrong way. Igbos are not selling their ladies or their girls or their daughters. This is what the process is. And that exchange shows value for what commodity you're exchanging. We are not saying that human beings are commodities in this case, but something that needs to be cherished needs to what a value so you could cherish and preserve it. That negotiation, once it's concluded happily, then we'll serve our guests food and drink and give them the final list, or rather recap on that list, because in the last video they've come for the familiarization visit. They went on with the list, and that list told them what to bring today for the imego, for the payment of the bride price, and what they will bring as a gift for when the traditional marriage would happen, the ewanku. In some cases, because of misunderstanding or misinterpretation, there is a quarrel. There is usually a quarrel. You see the groom family walking out of the living room or the meeting room. You see the bride family standing up and screaming, "What do you mean? You don't have regards for us? You don't have regards for our daughter?" They have all of that. And in some cases, it's just a show. Just to put up a show to make it look difficult. But in the real sense, they are pleased that both families are coming together. So, I'm waiting for them to tell me that they're done with that dowry payment so we can serve them food and look forward for the next event, which is a banku. They'll find the date today. We'll tell them the date and remind them of what to bring, the gift for the family on that day. Ụmụnna na-ege ntị, a na-emekwa ego. Ihe njibia zo n'usoku ata maka na anọ n'ime ụlọ na-enwe ụmụ nwoke na-akpa nkata, ha na-eme ego ka mara ego ole ka a ga-akwụ n'isi nwaanyị a. N'ihi na nwaanyị wu ihe dị mma, ihe gbara mma, ihe eji etu ọnụ, ihe eji eme ọnụ. Ọkwa ihe menu eji akpa nkata ego n'isi nwaanyị. A sị na ihe dị mma, ahịa ọma ka a na-ebupụ ebupụ. Nwaanyị dị mma ka a na-atụnye ego n'isi ya, asị nwa m nwaanyị a chapụrụ achapụ, nwa m nwaanyị ma esi nri, nwa m nwaanyị ma edozi ụlọ, nwa m nwaanyị na-akwanyere onwe ya ugwu, nwa m nwaanyị gụrụ akwụkwọ, nwa m nwaanyị wuo elu ọwa ala. Bikonu unu ga-enye m ezigbo ego n'isi nwa. Ndị ọ ga-ewe sị, nwa dịkwana anyị mma n'obi. Nwa nwoke sị ma ọ gwụkwa gị nwa na onwe gị ebe ọzọ na-aga. Bikonu unu nwere ike ịkpọ ya anyị nwa, wedatụ n'aka ka o kwekwara anyị omume. Ọ ga-awụ ha lụchakwa ka ahụ ego eji eri nri n'ụlọ. Ihe niile awụ okwu amansi. Ebe a mụrụ ebe nsi pụta Oraifite ala nna m. Ihe eji alụ nwaanyị ego a na-akwụ n'isi nwaanyị naanị 60 naira. 60 naira ọgwa na ego ole, nweghị ihe dị ya. Elecha na agbọghọ dị ka m anya wụ na ndara 60 naira. Ma kama na ọ ka ewee ka ọ wụrụkwa na onwe ihe etinyere. Edere na akwụkwọ si na ihe ọ ga-awụ. Mana ezinụlọ nsi pụta, nna anyị ọ na-awụ inyekwa ya ọgụrụ ya nyekwa gị, n'ihi na o kwuru na ọ gaghị ana ego na onwe ihe oji ihe ọma gị lekọtara ya nwa ya anya. Ụbọchị a na-eme ime ego a na-eti mkpu, a na-ebe mkpọtụ, ụmụ okorobịa, ụmụ nwoke ga-anya isi. Ịmakwana nwa mmadụ ka ị na-alụ, onye nkụzi asị gị echere bịara igwu egwu ebe a, eweli olu amansi ha niile wugirigiri. Egiricha akpakwa ekwu ego ole eji eme ego nwaanyị. Onwe mmanya dị n'elu ya eweta. N'ụbọchị nke taa kwa ka a ga-echetakwara ha ụbọchị a ga-abịa ka agba nkwụ nwaanyị, kpọkuo ndị enyi na ndị agbata obi, kụọ egwu, onye ọbụla pụta lechaa ka enwee ike hụ na emezuola omenala. Na agwala mmadụ niile, agwala nne na nna, gwa ndị ụmụnna ka agwazie ndị enyi na ndị agbata obi na ihe ga-emenụ.
nke ahụ akụkọ mụ na unu ga-akọ n'izu ụka ọzọ na-abịanụ, ịgba nkwụ stage 4 n'ịlụ nwaanyị. Nke taa ana m eche ka ha mechaa mkpọtụ ha na-eme n'ime ụlọ ebe ahụ, ka anyị bịa ka akwadoro ha nri, ha rie nri, ṅụọ mmanya, anyị ekwecherezie maka emume nke na-eso ime ego. Unu alekwana anya na asị na ya asị na ndị Igbo na-ere nwa ha ere. Ndị Igbo anaghị ere nwa ha ere. Ihe anyị na-eme wa amansi dị n'ịlụ nwaanyị, na asị na ihe dị mma ka a na-ebupụta n'ahịa. Ịmanụnụ iji onye ọbụla jiri aka ya mara ọgodi gold a na-anya n'olu. A sị na gold kara aka, ego ya na-adị elu. Ịzụtakwana ya idowe n'ala Igbo ka ha hapụ ime. Ọkwanụta ka ọ dị na nwaanyị alụrụ alụ. Akpọghị gị nwaanyị, ilekọta ya anya, doma ya edoma, mara na ihe e nyere gị bụ ihe dị oke ọnụ. A na-ayọkwana ụmụ nwaanyị a na-alụ alụ sị na agwa bụ mma nwaanyị. Ọkwana nwaanyị ezi agwa ka ọ na-awụ ndebe ya na-anya isi na-esi ọnwụ na unu eweliteghị aka, unu aga akpọ nwaanyị ala. A na-enye nsogbu a ka ihe na-ete aka. Ọkwa nnọọ ka na ọ na-emetụ ha n'obi na nwa ha na-achọ ịkpịpụ na ha. Nwaanyị gakwara n'ụdị efu ga-efu n'ihi na ụzọ asị na ụzọ agọrọ ọgọ na ụzọ eji nwa anaghị echi echi. Na nwaanyị gara ije dị na-alọtakwa be nne. Nne ya ga-abịakwa ọmụgwọ, nna ga-abịakwa letekwa nwa ya ebe a na-alụ ya, ndị ọgọ na-abịakwa. N'ihi nke a, onye na-eke nwa ya di obi amapụla ya, ya ebezila akwa, na-ezi ihe mere ya, n'agbata obi ụtọ ka a tọrọ tọta ihe. Ezinụlọ nke a na ezinụlọ nke abịakọ ọnụ. Ọ ya mmadụ a na-ehi nne, ndị bekee a na-akpa extended family. A na-asị na onye ahụ nwanne gị, mana onye mba, olee ihe mere nwanne gị? Gosi na nwanne ya na-alụ nwanne gị, ụmụnne ya na-alụ ụmụnna gị, mmadụ a na-abakọnye, onye ụwa niile a na-awụkọ ofu. Eji m aka na ịghọta ihe niile m kọrọ taa. Chere na anyị n'izu ụka ọzọ mgbe anyị ga-akọ maka ụzọ nke anọ nọ n'okwu ịlụ nwaanyị n'ala Igbo. Next week, wait for me. I'll be talking to you about the 4th stage in the Igbo traditional marriage. Ịgba nkwụ nwaanyị. What do generally say traditional marriage. We'll talk about it and all the things that comes with it. Please share our video, make your comments, like our videos, subscribe to our YouTube channel, and keep us going. Oche Kitchen is very grateful. Thank you, and we love you all.